Mpa. Mpa. Chai! Mpa. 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 Bite. Oh, Adan. Adan. Everywhere panty full everywhere. Sama wow. Hi. Mabazo. Chai! My baby, muna wine doesn't know. I don't need to. Oh, no. Eh. Seek your mom. Hey, seek your. Ufu ni the business clients. Oh, I know about business clients in there. So I thought I'm business. You want some contracts. Continue. So I try to buy. Some of them anytime space. You know, here confidential something closed indoors confidential. Fidelity something. Fidelity, yes. Okay. Chai! Chicken. Now welcome. Oh, where are you from, Kwan? From Imo State. Ah. Hey, man, let me make I stay outside the college. Yeah. Make una do that business. Chai! Now what people bring come? They go the pamper. Hey. He's smelling good perfume, Oh, nice scent. Oh, he's my business associate. I know she good. Hey, she correct, oh, man, okay, careful, correct. No, oh. Oh, not too much. Correct, so she had correct. Hey, do wise. See why they are the glass small picking. This one to the store for sure. Go back first. Go back. waiting for you. Use the pageant, yeah? Yes. I don't go wait time. There's a door. Use that well. Scrub your armpits, so. No wahala. Even down. Wash and well. You know, you're not there walk. Jesus is Lord. Wash and well, use hot water, oh. Okay. Why me? I get ready. Wash well, Bros, you good though. You get straight. She what? Hey. Another one if you want. You're panicking now. Okay. You're money first. Ma. Chai. Madam. Who is he? Onya. Onya. Okay. Mpase. Onya. Okay, Onya. Onya in the mana hana about business, business venturing. The name is supply and delivering of good. Fidelity and Funke. all one of the fidelity distributors. One of those fidelity contributors. Then I contribute to fidelity. Personal fidelity. And all business, I bear I buy, I name the contract, I got butego. Jesus! Oh yeah. Butego. When you get your partner, you have some foundation. When you can't lay a bank account now. Hey! I'm finding to tell you. Onya Lagos branch. Jesus is Lord. Abuja. Photo.
No be juju be that. Abuja. Eh. Okay, I have all good. I'm going to Brazil. No, she Brazil, but I have go to Brazil. You want your baby? Oh, you mundo. Chai. Onye Mondoba. Eh. Mondoba kayo. Nazula ima. Side this local government. Ima kwa ya. Coach. This is Shere. Oh, she Brazil. Odarobi. Oh, yeah, no. All Brazil can see. Brazil. Ishi Brazil. Continue. So, onye ọ na-agwa m ụlọ Oshi Brazil. Wee bata. Another anu Igbo. Ina Igbo. Ina su sasu. Sabah. Oh! No nano. But another anu Igbo. Another anu Igbo. Ọ na-anụ Igbo. She what? So, ka ọ nọrọ usu Saba. Imano. Okay. Ọ business ka ọ bịara ịnọkwa nne. Business. Ebe a ka a na-eme. So, onye bịaziri ime business ya yishicha akwa gbara ọtọ. All heat no. Then no all heat. Nigeria the hot. Chai. Brazil the very cold. Unu nọ na heat period. Yes sir. What is business? I got a queer 70 years old man. business taa. Ha bụ taa. Ebe ọ ga-awụ ile cha nna m ogo. A na-eri m ọrụ n'isi. She what? Papa abịawo. Jesus is Lord. Business I got one here about. Mbọsị papa, business ahụ a na-eme. Let us do it together. Hey. Business ahụ a na-eme. Super together. Baga, you the business na-eme kwa ọ na-enwe sound. Mbido sound nke m ga-ekwu ụka. Papa, oh, police where? Full time. Oh, police go. Bobo, police bar. The sound da. Aka mara mma ka ị ga-atụrụ Chineke. Isaki. Aka ụbara ya aka mara mma. Aka mara mma. Anu akụkọ Igbo ka onye na-achọ gị. Mụ anụrụ kai ọ dị ka onye na-agụ kọstọma ọzọ na-abịa for business and kum. For business and kum. Adanna ya. So ya bụ ihe na-arụ nga. Adanna so ya bụ ihe na-arụ. Onwe ihe na-arụ. Nsogbu ahụ. Ọkwa ịhụrụ nga ata. Ekwe ga-ekwe n'ute ekwe. Ihe ahụ confidential something. Ihe m gwa m confidential father. Jesus is Lord. Ihe ọbụla ị ga-agwa m nke ụgba m ga-etete. Na m bịara ka m bịazu ike na be nwa m. Gịnịzi abalị ọbụla na-arụ m ọrụ n'isi. Business ka anyị Oh, business business gịnị? Ije nwe ga-eme business. awụ ka business. Gịnị? Akwa nga ata. Enwesi kama m ga-agakwa n'ezi gị idoru taa ka mgbabiri m mmụọ. Kwa nga ata. Adị ọrụ ahụ bido ha na-enisi o. Maka ma ọkwa ụda aka a ga-akụ m aka ahụ n'isi nga aka. Clap your hand on top of my head. I want to hear it. I want to enter into spirit. Were na aka ka ọgide na kote. Kugbo m n'ala eze eluigwe. Achọrọ m ịbata n'ime mmụọ. Onye a ga-enye m 200,000. Onye go 200,000 ya nye m 1 million because ọ mụọ m. Ihe ụlọ o nyere gị ya nye m nke m. Ọkwa n'ime ụlọ. Gịnị ka gị na-eme? Ụlọ na-akpa biznes. Echefugo na m money man. Na m wụ treasurer ndị obodo anyị. Ka m na-ejide ego na village. Ihe ọbụla na-akpa ngụba a ga-akpa m ya n'isi. Because ị were too much. Mpa go out. Onye ahụ onye m Fidelity Bank anyị. Onye esi Akwa Ibom. Osi Gamawa. Osi ebe ebịa. Mpụkwana mmanụ apụta. Makeup gị apụsịa. Hit go dey do you. Nigeria. Awo get hit million ezu. You na awo get hit kind na. How even hit na share sumu bola. Okay, no get hit. Makeup John sapia. Okay. I know get hit. I hit kota. In fact, hit ahịa hit him. Agagala m na hit period. Hit him. Mpa onwe na-achọ gị n'isi. Ajọ mmụọ na-achọ gị. Onye aka ahụ ọ bụ aka ndị akwa m sị ga-ebupụ gị amọchari. She what? Maka Chineke kere m na gị na ma nwata m loko bụrụ echide ngwa ụgbọ apụọ. Kwe hụrụ aka na a na-akụ n'ezi. Ọ bụ aka ga-eji eburu gị na ya na-agụta ibupụ na mọchari. Ma this boy echide ngwa ụgbọ apụọ. Mechide ngwa ụgbọ apụọ ozi ebupụ nga ọnụ ga-ahụ ketọrọ bịa si. Ma o chide ngwa ụgbọ apụọ Chineke na ga-akpọ m na ya na-abụ ọkụ.
Sing that one.